ndị ma ihe nabatara ya ma ndị achọghị igo onwe ha eziokwu gbara eziokwu a okwu n'ebe ọtụtụ aghọtaghị okwu a ma ọlị. Nsogbu mmadụ si mmadụ n'aka, ma o si dị n'aka otu nne maọbụ nna, enyi maọbụ nwanne maọbụ ndị na-achị anyị. Ihe ọbụla na-eme mmadụ si mmadụ n'aka n'ihi na Jehova ezubere anyị ahụhụ ma ọlị. Taa anyị na-agakwa n'iru n'ịgwa ndị be anyị eziokwu a nke ga-eme ka anyị pụọ n'oru agba nke abụọ ya. Anyị enyochawo wee chọpụtakwa na nke bụkwa eziokwu bụ na anyị ma ihe anyị na-eme n'otu n'otu. Anyị ma ihe anyị na-eme, marakwa ihe na-eme anyị. Onye ohi mana ya na-ezu ohi, onye na-akwa iko mana e nwere iwu nke isii, ọkasị mana ya na-egbu mmadụ, eje nke ekwensu mana ya bụ nke Chineke. Ịma ihe ị na-eme. Emeka nwanne m sị ọ na-eme na mgbe ahụ buru bụ naanị ndọstrị anyị maara na-akpa ṅụcha mmanya na ọ ga-achọ ihe oriri. Taa anyị amarawo na ọ ka mma ịrụ faktịrị garị karịa nke toothpick na-adịbe nso anụ a ga-ata. Ebe ire mmanụ anyị n'ohi bute ka chansị. Mgbe anyị hiwere chọp pati n'ala, unu amaghị na unu na-eri ego ụmụ unu na ụmụ anyị ha ga-eri n'ọdịnihu. Mgbe ị buru keeki dịrị ndị ojii na-ebufere ndị ọcha, ịma ihe ị na-eme. Onye tụrụ ogwu magala ihe ofe chọrọ ịkpọ ụmụ ya ọnụ agụụ. Unu che na pọmpụ anyị ga na-agba kwa ụbọchị ma ọ bụrụ na ndị okwu mmiri dị n'aka nwechara tanka na-erere ha mmiri n'otu n'otu. Onye bili ọkpọ gọọmenti, onye bụrụ gọọmenti. Ihu ebe anyị na-abara ndị nọ n'ọchịchị ọ dị ka anyị rigoro anyị mekarịa ha. Ọ dị egwu. Ihe iji amụ ihe agwa ka eme ma a sị na o nwere ụkwụ, were ogwu tinye na nche o meba ndị na-okwu okwu ọnụ. Onye uru ahịa ahụ resịrị m ihe sọrọ ya kwa ya mmanụ ụgbọala njerukwu injin ọ bụ gọọmenti. Ọ ma ahụhụ o tinyere n'ime ya, ihe mmadụ na-eme ibe ya, ọ makwa ihe ọ na-eme. Ọtụtụ filin steshọn mana ihe a na-eresi anyị n'ala bụ chizọba, ọ bụghị fuel. Ha makwa ihe a na-eme. Ihe niile imite sọ mmiri ka m ahụbeghị. Ịṅụ ọgwụ afọ ọrụrụ isi awawa gị, anyị na-ebusisi onwe anyị n'ọnọdụ ịchụ ego. Ịma mmadụ ole na-anwụ n'ala kwa ụbọchị n'ihi imite. Iresi mmanụ imite ma eresighị m n'imite, afọ asaa gị ị mara ma ọ ga-adị gị mma. Wickedness. Onye mechiri ụzọ mebie ikuku bụkwa ihe o wepụtara ka ọ na-ewere. Onye sịrị na ya amaghị ihe anyị na-eme. Ịma ihe ị na-eme. Chineke bụ ụmụ ogbenye bịa lee ihe ha ji anya eme. Onye nwe ụwa lekwa ihe mmadụ na-eme ibe ya ọ dị mma. Chineke bụ ụmụ ogbenye bịa lee ihe ha ji anya eme. Onye nwe ụwa lekwa ihe mmadụ na-eme ibe ya ọ dị mma. Onye nche ji akpa nkwa ọkụkọ n'ebe ọ na-eche nche de ịma ihe ị na-eme. Pastọ hapụrụ okwukwe na ọrụ, nchegharị pụọ na mmehie ọ ga-akọrọ ụmụnna kọwa akụkọ chọọchị. Ọ ma ihe ọ na-eme, ọkwa ndị ozi ọma chọọchị. Nna isi na ịbụ onye amụma, i wee na-ahụ naanị ọnwụ, anaghị ezi gị ndụ. Ị na-ahụ sọ ọchịchị, ị naghị ahụ ihe. Ndị iro ebe niile, ndị enyi m gara ebe. Ịma ihe ị na-eme. Kama gị na ndị ahịa gị unu efupụtala ọka ndị Good Friends kụrụ n'ubi. Enyi m, isi nye gị narị naira ka inye m puku nde n'ezi unu ogbenye ọnọdụ ya. Omego, ịma ihe ị na-eme. Ndị a na-agwakwanụ unu na-ajụkwa ajụjụ. Onye hụrụ ụzọ ọmasị ibe ya. Ụwa bụ onye jiri ọkpụkpụ chi aka. Onye nweta ọsọ ibe ya nwetara. Amụ dị n'ezi iwe dị n'obi. Onye hụrụ ibe ya n'anya. Onye ọbụla pretenda. Mmụọ ọma n'ụtụtụ ma ọjọọ n'uchichi. Anyị ma ihe anyị na-eme. Ụfọdụ ajụ na onye sụrụ ọhịa ama nta ọka. Eburu ọkụ na-eji ọrụ, ị na-arahụ ụra. Ịma ihe ị na-eme.
emechaa iburu ịkọrọ gị ụzọ mara mgbe ọ kara ofu ụbọchị ndị nta nchi agba gị. Ọ bụrụ na m bụ pastọ ezicha ozi ọma isi na m ekwesịghị ịta granọt ejiri nye onyinye, i wee si na windo hapụ ọnụ ụzọ esi apụta n'ụlọ m. Akwụkwọ nsọ m si na ịbụ onye ohi, ya na ọ ga-adịba ụbọchị ị ga-akpa anyị oku onye ihe ya furu ọ bịa chekie. Ụzọ onye ọbụla ziri ezi n'anya ya, mana nsọtụ ya bụ ọnwụ maọbụ ndụ. Ma nke bụ eziokwu bụ na anyị ma ihe anyị na-eme n'otu n'otu. Ego adịghị, ekwere m, ma cherekwa ka ihe ego mee. Ọkwa mgbe a na-agbanwe ego ka m ma na nne m nwere ego. Nne m makwa ihe ọ na-eme. Refri bụ operere m pasara ndị ọchịchị Pọl ka unu hụ egwuregwu hụkwa agbada. Ndị be anyị, ka anyị nyere n'onwe anyị aka gbuo onwe anyị eziokwu ka ibu a wee dị mfe. Onye na-azụ ahịa ụsụ mana ya ebute egwuregwu bọọlụ o bute kọtkọt. Anyị ahapụ pretenda ghara ị na-eje nsọ nsọ n'ebe ma n'ezie na mmehie gị na anyị gburu. Hapụ ire obi na anya ụfụ kama ị ga-eji ezi ihe nwanne gị mere esi na ometaghị ya. Chineke gọzie ya, i were otuto ya nye ekwensu maka ichere na ọ bụ gị kwesịrị ịnweta ngọzi ahụ. Mana obi ụtọ mbụ ị na-ekwu ihe masịrị gị, Chineke a na-eme ihe sọrọ n'ime ndụ anyị n'otu n'otu. Ọ bụrụ na ị ga-esoro anyị na-abụ akwa dịka Jeremaya onye amụma bere n'ọnọdụ dị otu a, ngwala anyị na-abụ akwa 3 nke ohu 2. Mee abụ 3 na ụmụ ajọ ome ndị a niile ị na-eme. Duo onwe gị ma chiru ebe Chineke nọ. Hulata isi ebe ọ bụla ị na ugbu a sị, Chineke echegharịwo m, gbaghara m. Udo na ọṅụ ka ị ga-enwekwa. Ndị mmụọ ozi na-echere ka ị lọta ụlọ.